ha laikile ego na ego ọ na-enye ha na ndị be ha afụgo ihe ọ na-akụ ya na ọ bụrụ na egbu onye kịta na o nwere ife ndị be ha ga-eme maka na ha ma onye di ya bụ ọkwana ya ọsị m nne ya na ndị be ha bidogara ebe a nwụsịla okwu n'aba n'ụlọ ya sị ha na nsogbu adọrọ na ya ga-echighekwa azụ ka ya jee chọta ụlọ na ebe afụfa bi maka na nwaanyị afụsị ọ bụrụ na ọ dụrụ redi ya chigeta azụ kama na ọ ga na-eme ka ọ na-alụ 8 hours maka ụmụaka ọsị m nne ọsị m ma mana ekpegidere ikpe n'ihe a sị na di ya ga na-enye ka a gbakọsịala ego di ya egwerewo 100k n'isi ofu nwa 100k n'isi ofu nwa na ego ụgwọ akwụkwọ adị ọkụ ya n'ofu nwa 100k no 300k ka di ya ga na-enye every month na ya mụrụ na di ya nwere ụdị ego n'ụwa na nwoke a ada enye di ha nne na ihe a ji lebe mama put bụ maka gịnị na ego ada ezu asị m nne na ọ dị aka atọ ụtala onye ta ụtala dozin ego ọsị m nne ọkwa ifuru di na ife Jọọjị ji wee kwelụ ka fa na-abụ gbasa ahụ bụ na ya yọkatalụ Jọọjị yọkata ya ka agbasa ọjụ nya wee tọnụ oyipụ apụ ya nya ihe efiọwọ na kọt ihe a fiọwọ maka di ya yọgide go ha biko na-achọ ịkọnvinsi ha nya wee yipụ apụ ya nya Jọọjị kwụlụ ọtọ na-enie si ya ọ gị melụ nwaanyị a ihe a ka o nwere asidenti ọ sị na-asa aka na-enwere ya dosọrị ya mere nna nọ maka na ya chọrọ imeri arụ ka ya ji wee were ụtarị wee mee nna na enyi nwoke si ya mara ọsị m nne di ewele ikpele na-eje ije na-ayọ biko na-ayọ ndị befa na anya eje chọta ụlọ yọtago na data umeanụ si anya bịa maka ya gwara ya na ndị be ha dọrọ hapi ya akpọrọ ụmụ ya gidigidi bakto ebe fa nọ nwaanyị anyeli aka chọta ụlọ ọsị m nne ọkwa ịfụlụ n'ife ya ji wee weta m dị stori bụ na ụfọdụ ụmụ nwaanyị na-apasị tụrụ a lot maka ndị be ha maka na ife akụkatala ya ife ya na-ayọ ndị be ha na nwoke a ga-egbukwu ya asị anya dibe na-ele esi anụ di na ọ bụrụ na onye ọbụla jele ije di gbapụtara na onye afọ na ama nwe ndị na-anụ di ma oche na papi etirie ife ma oche na nne emere ife a ka a ga na-akọgiri egbuo nwa mmadụ and ọkwa ịfụrụ onye ọbụla sị gị nọlụ gị dibe fa gbataralụ gị ọgụ na ndụ ịnwụrụ they won't even come to gbatara gị ọgụ n'ọnwụ ndị a gbatara gị ọgụ na ndụ ama mgbatara gị ọgụ n'ọnwụ ọkwa ịghọtago mana ka njụkwa nwoke je weta ụtarị gote koboko na-akụ nwunye ọ bụ oru ka ị gbatara ka nwaanyị ka ị na-anụ ọ bụrụ na ife a bụrụ iru akwụkwọ ka nna enwere m ike ịgọdọ ụfọdụ na ebe a nwaanyị ị na-anụ a na ịkwụsị anya ife abalị erigori esebe ibom gị o buolu gị afọ ime 9 months mụọlụ gị nwa ị na-etikwa ife ebe ọ dị ime maka na chukwu ka ị bụ adonno emelugi chukwu ụmụ nwaanyị ọ bụgodu na emeghị gị chukwu o nwere onye ikelu ka ngwa gị amụrụ m ife ụfọdụ ụmụ nwoke che na fabụ n'ịbụ nwoke na ịbụ nwoke na ime idiro nwaanyị jee mụọ nwa sọgụ ka mfụ n'ịbụ nwoke bụ na nwaanyị bata n'ime ndụ gị tụọ ime nwụọ ọnya bụ na ụwa amalụ na ịbụ nwoke ọ bụrụ na ịtụbara nwaanyị ime o nwere onye ga-epuruvu gị eman ọsọkwa ya gị jee ụlọ ọgwụ mee test gote na-asị na ịba eman yes biko ga-asị gị kwụsie tụọ nwaanyị ime ka anyị wee malụ ụfọdụ ndị mmadụ nwere aja afọ eziokwu m na-akụ nwaanyị koboko ọkwa ịfụrụ ndị nne na nna ndị akpọrọ ndị nne na nna ndị ụfọdụ ndị ji ego ka chukwumelu na ebele ịbụrụ nwa agbọghọbịa na-anụ di wee na-akụ ka akụgbuo iwe nọla ana na-eche mgbe ndị bụ unu ga-asị gị ngwa gị pụtaba egbuo gị di a ọkwa ịfụrụ ndị bụ unu afọ agbataralụ gị ọgụ na ndụ fema mmekwu enitin ma nwụrụ fa nọdụ ihe niile afọ ịkọlụ ha na as long as na ọgọ ha nwoke ga-abịa sị I will take care of everything ọ gwụchakwa onye re ha 100,000 so your life is your life not your people's life ebube gị mele ọsọ na ịchọ ịnọ ndụ ọsị m nne na kịta anya chọtala ụlọ pụọ na ndị be ha na-akpọ ya na fonu na ya chọrọ ipik na ya anwụsigo maka na ya na-ege ndị befa ntị na ya chọrọ inwezi anything to do with ndị befa ha abịa na-ayọ ịghọtago bikos na Jọọjị kwụọrọ ọtọ ewee saa afọ isi ya agbakọta alụfa mbaba si kedu isikwa nọ mmadụ mụrụ gị
ike gwụrụ sị m ma mmalụ na ya zukọrọ ma mịa ihe a esewesịrị ya n'azụ ya wepụtara na kọtụ onye ọbụla kwụrụ ọtọ tibe mkpu na mama ya etire mkpu n'ihe o kwuru hei ọdọkwa mma gwara arụ gị nwa oh God o jewelu na ama na o wutelie ịghọtago maka na o ji nọ n'ofu ebe na-edi mana wepụzie n'ọnụ si mba nwa gị pụtaba na a ga-egbu gị mana ya emere ya kịta ọ na-akpọ ya na foonu na-agha biko ya gbaghalụ na fa mara na o lusiri otu afọ na fa mara na o mere nke nna ya wesị na ya ma mgbaghalụ fa na ya chọrọzi inwe anything to do with ndị be fa n'ọja ka a ji wee wepụta ife ebe a ọ bụrụ gị ị ga-agbaghalụ fa ị ga na-atakwa ha na ndụ gị na nwaanyị afọ ka a chọrọ iji wee melụ nne melụ nna fa nọzialụ maka na nwaanyị afọ bụ ihe fọrọ ya dịka nne na di ya ada anụzikwu nkwụsie ihe o kwuru maka di alabakwụba ya chebe ọbụwa ji ọdụ bekwu ọ bụghị ya tago enwere enyi ka nwanne honestly ndị bụ na emetere ya falụrụ anakwa nwaadaka maka ego di gị na-enyefa nwoke ọ sị bụ nne na ka agbakọsịsị na 300 ka a ga-akwụ ya na aka dị shocked luo tata na di na-emeke such money di na-emeke a lot amụrụ nne ịmara ife do gị mma mee ịmara ife do gị mma mee ịmara na-ejide ife nkwụ wee jọji so nwanne m kedu ife ilo kedu ife ọdụ ka ọnya mee ọnya gbaghalụ ndị befa ka ọnya hapụba daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ